Igbo Onye Eze ekene mu na ọka bụkwa nwa unu nwoke igwe kreda arọbụna gị nwanri ọmụnwa ji unu n'ọlụ tata dị ire abịa m ka ntinye ọnụ n'okwu gbasalụ Okongwu Dibia na nwanne ya nwoke Onye Eze Jizọs. Nke izizi bụ na mma ebidogodu n'oge wee kwuo okwu gbasalụ enyi m nwoke bụ Okongwu Dibia. Okongwu Dibia was my very good friend and I so much like the guy. I spend a lot of time in your page watching your content. And if you may not be dedicated to what you do. Gina one day nwoke, your senior brother bụ Onye Eze Jesus. Try as much as possible. Kunu kwụsị wash dirty linens unu online. Oburo so unu bụba nwanne. Onye Eze Jesus pụta ọ na-akwanye onwe ọ na-force nye onwe into the media. Ọ na-achọ ihe ọ ya na-eme ka ọ wee nọrọ na media, nwee media presence. Even in a meche Onye Eze Jesus ọ bụrụ m boy mbata mmalụ ndị asị tụrụ m ego mkpọwa keneva nnakpo jere strategize ya because na o nwere ibe kachasị mkpa karịa na gị nwa Onye Eze Jesus jeche bata ọmaka emere m video about your missing. Mana anọ m na ekpele. Even ji ekpele nyebe ekpele abụrụ maka gị na maka nwunye na ụmụ because they need your presence. Mana I'm very disappointed in you na ije chere ije abụ bata. O wee wụlụ okwu na ụka ka ị chọrọ iji wee bido arọ ọfụ. Okwu na ụka ka ị chọrọ iji wee bido a new life. Maka na ọ bụrụ na ị mara ya na a new life ka Chukwu jos nye gị. Ka ị wee build a new brand. Ọ bụrụ mbụ na ị ka chọrọ ị na-eme pastor na ike iji eme dibia na pastor agwụgo. No pastors ka ị chọrọ because I've been following your page ghọta na ọ dịzị ka ị chọrọ channel your energy strictly on pastoral work. So na ọ bụrụ mbụ you focus on your ministry. Ministry ministry ano nwere iwe ọwụ na minister. Iwe ọwụ na ndị mmadụ na-achọ na ministry. Dibema ọ dị na room ma. Iwe ọwụ na onye ọwụ na na-akwụgharị ụkwụrụ gbago ministry adibem na room ma. Onye nwa ka akwụkwọ nsọ si wee gwa anyị si anyị catechism si wee gwa anyị si anyị na Chukwu nọzụ ebe niile. Enwe ndị anara eju ụka ba anara eme omenala but they are still progressive. Na-prosper. So na ọ bụrụ mbụ you focus on your ministerial business. Ndị kwete n'ive ị na-eme chịrịba gaba. Ama m na your members ye reduce. Mana nwere onye kalịla ọnwụnwa n'ụwa. And that is why it is good to have contact. Maka na ọbụla mbụ ya etu anyị jesi pụta. You show your contact, your real people. Ma kwa ọkụ ma eze obi nwa ma ndị dibia anụ gị na va na adịcha na mma visit chego obei. Nọ na ịnọkatakwa gbawawa wọ. Tachiwelo anya gbawawa wọ kọwa ma nke ịma ma nke mara. Ọ bụrụ mbụ ka ịbata ijekwuluba. Ị ga-adịrọ skodi. Nwere ka ije visit one after the other. Ị rere ezite ego wee were package ye yourself wee mapụta n'ike. Mana ije ọsọ bata wele okwu na ụka bata. To the extent na ịpụtakwa ụkọwa ndị tụrụ ego ọnụ kọwa ndị nwelu somebody like uwe ezu oke na Okongwu Dibia.
Ndị wepụtara their time gbaa fuel na moto ha bịa bei mee vidio ka obodo niile wee kwete ka ndị mmadụ wee tie aka ka a tụọrọ ya ego ka eresieri ya ego ka e wee nataba. Because the people were concerned when you got missing. The police ekwudo okwu about your missing, not the people. And I don't know this format of ka ifugodu governor. In afu governor, onwe any security detail or anything actually igwa government, ije no office commissioner of police or area command. They to your statement down. You must not see the governor. Are you looking for the attention of the governor? It's an appointment in a government. But obey, repackage your home. That gap, that space of time, away from home. Fill it up. Repackage yebe zacha pocha, cobwebs, pocha sicha. Dozie ọnụ ụka. Onwe ihe flefu gochie. Onwe ihe adịra placed dochie. He hosts a Thanksgiving program. Teacher ma bana teacher ikpọkọ ma ndị entertainer ma ndị bloggers emeli advert. Itinye a Thanksgiving program. Chọọ a big artist kpọ. Ọbụlụ Gozie Okeke ọ Chinyeludom kpọ. Ọbịa kụọ egwu ịtụọ mma kenegodu Chukwu. Ka wee maa na ịdị serious. Then Okongwu Dibia ọ bụrụ ibe niile ka a na-agba n'anwụ. Na gị na nwanne nwoke ya akọlide ọnụ. Ịkọ ọkọ ma nke asịsị akọ na. O nwere statement imeki na ya bụ vidio isi na ọ nara enye ya ego na ndị ọ na-enye ego wụ ndị ọ na-akụ aka n'ike. That statement dịkwa too harsh. Ọ bụrụgodu na that statement imeki wu truth mana you bringing it to the public domain. See, gị na mmadụ na-agbawa ọnwa na-aba mgbe enwe ụfọdụ ihe ị need speak out maka echi wee ka wolu nke onye wụ nwanne gị agbanacha must come back no matter what. So n'ibe na-akọwata abụrụ ibe ọzọ bụ na unu ya agba mbọ chịkọnata onwe unu na media. Diwe unu si abụ onwe unu ike na media. The very very vulgar. Advice m na-enye gị Onye Eze Jesus is for you to gịnị? Bring your pride down. Butuo your morale. You want anybody war. Do your thing. Do your own thing. Do your thing. Do your own thing. Focus on your ministry. Focus on your ministry. When you spiritual work, a member of your ministry or your followers, you must not bring it online. Ndị na-educha na mmiri na-eseche picture ma ndị na-esete iru ha na-post. Stop those things. Ịchịrụ ọrụ mmiri by na ikwete na mmiri na o nwere ike dị na mmiri. And you also a pastor. Ijeru ọrụ mmiri, you must not video it and put online. Focus on your ministry. If you focus on your ministry, conquer the whole of Mkpo or the whole of Mkpo Ogidi, Afikwe, and Onitsha. Get a good advisor, an educated advisor, not just anyhow. The dem bialo na your ministry. Akpom for performance, so though because of the hold up then I'm going meet mgbe nji bia gbasago. Man's me then. Top O be a DJ. I think not through Top O can see where be a DJ. Wagaji, Jesus, Umotu. I don't know. Then Tatena scheme. I saw members. I saw dedicated members. People that believe in what you do. Osianya will lose 100 kavadi. Or 50. Chileva naga. Your ministry will grow more than you expect. Ogoro na the grace of God I draw in you. Make it a ministry. God will want to use you and convert souls. So I want you to focus on your ministry and rappel, open work and a church or social media.
You are not a blogger, you are not a content creator. Unless you are one. Thank you.